Hello, my beautiful family. How are you all doing? Thank you for the massimo love and the support. So, my beautiful people, today we want to share with you what that's the normally say shall never end. See, this is Gumi. Do you know the latest? Do you want to know what is really happening right now? He just sent a signal to the Federation that Gumi to government train armed Igbo youth to fight IPOB. He said that he should train all these boys so that they can be able to withstand the IPOB and the Eastern Security Network. And this news is really paying wave. He really encouraged the governors to do this, that the people that are supposed to fight themselves should be among the Igbo's youth, that he should not go and bring another youth from somewhere else or from other states, that the Igbos should be the ones that will fight their brothers because they know a lot of secrets about their brothers, the IPOB, where they stay and everything that is going on. And let me shock you, Governor Soludo and Governor of Imo State, Hope Uzodinma, has finally yielded to this advice and it is happening. Now watch this. Our work is to protect property, and our work principally is to arrest the criminal elements, the criminal IPOD, the criminal ESN, or whatever name that they are calling themselves. We are to bring them to justice. I want to charge you that as you do this, you will be adequately rewarded. Uyara! Ayara! Uyara! Ayara! Uyara! What goes on at Yes, I also want to use this opportunity to invite the chairman of the security committee for our Demily to also say one or two things, and of course, the grand chairman of the DOT and the board of trustees to also say something before we now commit this headquarters into the hands of God, and of course also bless and also invoke the spirit of the land to accept us. Thank you for listening. Thank you, sir. Thank you. Thank you, the chairman BOT and all BOT members, the secretary of BOT, the directors and the team, and the gallant soldiers of the DSS. I welcome you people to Abidjan, Maryland. Thank you, sir. You all. My name is Kenen Nadumele, aka Stainless. I represented also local government in the 9th Assembly. This is my community, this is my home. But like the record said, since 2021 January to today, the community has deserted. The director has been doing his best from his predecessor, from Fred, who is also our friend and our brother here, who has given us everything we need, all the support we need. From the other base in Ebenator to here, they have been doing overlapping and all the rest of it. But the director has seen it fit that headquarters definitely must have a base. And I will generally, I must make bold to say it's like America. If America has issue, the world has issue. If our generally is not fine, also is not fine. Today, the director has done the needful. And I want to assure you people that we will work in collaboration. We assure you people everything that you think we need to make your stay here very meaningful. And we will ensure. In fact, if you really follow what is going on, you will see that the governors in southeastern part of Nigeria, they never one day take this instruction or this information or this advice from Gumi from granted. They really follow up the information because they thought that yes, this is something that is going to help us when we launch this security outfit, when we launch this new security people. A lot is going to change in their community. But the question is everything going to be okay? Are they trying to bring more battle to the battlefield? I don't really know, but drop your opinion in the comment section. Now let's go to Imo State. Happy Sunday to everybody.
ebe anyị nọ kịta bụ na isi agụ nke dị n'Awka South Local Government Area. Unu n'anya ndị na-ebe a bụ ndị Operation Udo ga-achị na the security outfit Anambra Affiliate Center. I am here on the authority of the governor of Anambra State, Governor Charles Soludo. I never ka anyị gosi na ihe gọvanọ anyị kwuru ka a na-eme, na gọvanọ anyị determine ịfụ na Anambra ga-adịrịrị mma, na gọvanọ anyị kwuru na achọrọzi kidnapping, armed robbery, drug, mmadụ ikwu okwu ha drug, illicit drugs na ihe ndị ọzọ niile, ma ndị na-eme fake media, fake oke ite na all these things, ihe niile a na-achọrọzi ya na Anambra. And ofu ihe mee anyị ji nọrọ ebe a today, unu n'anya ebe anyị nọ n'isi agụ, ụlọ ndị a unu ga-apụ ebe a, compound a bụ ebe ndị kidnappers na-eyi, ebe ha debere onye ha na ndị ha kidnapụrụ ekidnap. Ndị Operation Udo ga-achị enwetagokwanụ ụfọdụ n'ime ndị ahụ mara nkata ọjọọ a na-eme kidnapping a, wee si n'aka ha chọpụta n'ebe a bụ ebe a na-edebe ndị ha kidnap their victims. And dịka law Anambra steeti siri kwu na ebe ọbụla bụ ebe kidnappers na-eyuzu edebe their victims, na ebe ahụ abụrụgo property Anambra steeti, na onye ọbụla eji ụnụ ya eme kidnapping, na onye ọbụla eji ụnụ ya eme ihe dị na drugs, na onye ọbụla eji ụnụ ya eme ihe niile a iwu Anambra machiri, na the person have for free to go that property to Anambra State. So ebe a compound na-aba dịkọtara ọnụ, ụlọ na-aba dịkọtara ọnụ, this wall kewara ha, abụgo property Anambra State Government, maka ihi na compound na-aba ka a nọ wee na-eme kidnapping, na-edebe ndị na-ekidnap ya. And dịka ndị ejidere ejide si kọwa, and dịka onye ofu n'ime ndị victims edebere ebe a si kọwa, na landlord nwe ụlọ ma na-eme ya bụ ihe, na landlord nwe ụlọ dị awe na-eme ya. Ya bụ landlord anwe ha ka o si rịpọtụ igwe na-achị obodo, onwe ka o si rịpọtụ iji obodo, onwere ka o si rịpọtụ local gọọmenti, chairman na ndị ọrụ ya, onwekwa ka o si rịpọtụ gọọmenti na gọvanọ Anambra steeti, nke confirm na ya bụ landlord ma ihe a na-eme and o kwetara na ya. So ihe niile gbasara ihe e ga-eji prove ebe a na-eme kidnapping ha ncha zuru oke. And unu na-ekwu anya na compound a ka a tụpụrụ mask a kịta, amongst other things enwetagoro before now. Ihe a bụ mask ha ofu ihe ndị ha ji ekpuchi iru ha wee na-eje ya bụ kidnapping n'ime ofu rooms dị ebe a ka a fụkwara ya taata. In addition to other things enweta. And as I said earlier, na ụfọdụ ndị aka ha na ya bụ kidnapping na-enwetagokwa ha na ha nọ na custody already. So anyị bịara today dịka gọvanọ Anambra si nye ikike ka anyị bịa take ya possession of property Anambra State gọọmenti nwezi ebe a ndị nwe ya, maka ihe na ha ama ihe eji eme, maka ihe ụfọdụ n'ime ha dịsị involved, ha forfeit go the properties to gọọmenti Anambra. One na anyị na-enye ebe na Anambra State gọọmenti dị serious. Onye ọbụla n'ebe ọ nọ, ọ bụ na ụlọ ka ị nwere, jisi ike kaba arụ na-echeki ndị tenancy gị ka edishọn na-eme ihe tenancy gị na-eme. Ọ bụ na ihe tenancy gị na-eme edoro gị anya, a report to appropriate authorities. If you fail to report, achọpụtapụ ya ịma na aka gị dị na ya. Onye ọbụla mara onye bụ nepụ ya, mara ihe nepụ ya na-eme. And dịka gọvanọ anyị promise yesterday na inwe ike ịgbara Anambra State gọọmenti ama gbasara onye na-eme kidnapping, na-enwere ụgwọ a ga-enye gị, nke gọvanọ kwuru no depending na caliber and category of onye i mere na ga-ejidebe onye na-eme ihe ọjọọ. Onye i nyere useful information a ga-eji nweta ya, na onye ahụ nwere ihe nyite up to 5 million naira n'isi okwu onye ọbụla i nweta. So o nwerozi ihe stọkụrụ onye be anyị ọbụla inye information, including na information i nyere dị safe with us, na o nwero ka a ga-esi ama onye nyere the information na ọsọsọ anyị mgbe i nyere
ga-ama. So anyị na-ayọ ndị Anambra biko iwu bụ na udo ga-achị na Anambra na ọpụreshọn udo ga-achị ka anyị nọ na ya. Mana unu na-anyị na-afụ na ndị ọrụ anyị gallant men of the agụ na-eche mba na ha dị ready. Onye ọbụla adịgo prepared to the job. Anyị na-ayọ ndị Anambra, if you see something, Say something. you say something. And the moment you say something, we will do something. Anambra ekene unu. So nna anyị unu ga-afụ onye ọbụla nwe property ụdị ihe sọrọ ya ka o eji property eme. Ndị be anyị sị na ihe sọrọ onye ọba ma ọ bụ onye akwụkwọ. So my beautiful family, that brings us to the end of this update. Do well to like the video, share and subscribe. I still remain your one and only Progress the Analyst, as I will keep giving you the update back to back. Thank you and bye for now.